Ihe ọgụgụ nke a bụ akụkọ ifo Ajambele nke si n'ihu akwụkwọ akụkọ ifo na-akwa ozi Igbogaadi. Ihe ga na-ekwere m bụ Ajambele. Ajambele. Mbagaba Ajambele mbagaba aja pụta hụ nkwụ aja si ya nkwụ nne ya, si ya nkwụ nna ya. Mọchara akwụ aja nkwa si ya mba Ajambele mbagaba Ajambele mbagaba aja pụta hụ ọsụkwụ aja si ọsụkwụ nne ya aja si ọsụkwụ nna ya. Mọchara akwụ aja si ya achara akwụ aja mbariba Ajambele mbariruo. Na-akpa na-ata aja na-ata na-anwa aja otu mkpụrụ akwụ. Wee danaghị mbe aja danye na mmiri Ajambele mbarida aja danye na mmiri aja pụta hụ ọkpọ aja jụọ ya ọkpọ nne aja jụọ ya ọkpọ nne ya si ma ọ tara akwụ. Ọ sị atakwa akwụ aja kisi efere ogwe aja ma ya ataghị akwụ aja kike nge were ọfọ aja mbagaba Ajambele mbagaba aja pụta hụ asa aja jụọ ya asa nne ya jụọ ya asa nne ya si ma ọ tara akwụ aja ọ sị ya atakwa akwụ aja kisi efere ogwe aja ma ya ataghị akwụ aja kike nge were ọfọ aja mbagaba Ajambele mbagaba aja were pụta hụ ịkpọ jụọ ya ịkpọ nne ya jụọ ya ịkpọ nne ya si ma ọ tara akwụ aja ọ sị ya atakwa akwụ aja kisi efere ogwe aja ma ya ataghị akwụ kike nge were ọfọ aja mbagaba Ajambele mbagaba aja were pụta zuo ehi jụọ ya ehi nne ya aja jụọ ya ehi nne ya si ma ọ tara akwụ aja ọ sị ya tara akwụ. Mbe buru ube aja maa ehi n'anya aja ihe buru ube maa mbe n'obi aja ọ dị izu na-atọ aja nụm na mbe nwụrụ aja ọ dị izu na-anọ aja nụm na ehi nwụrụ aja otu mkpụrụ akwụ bụ ya gburu mbe aja otu mkpụrụ akwụ bụ ya gburu ehi Ajambele mba anwụhụ aja ehi anwụhụ Ajambele. Igbo mma mmanụ. Abụ m Maazị Emeka Agba aka, onye isi Igbogaadi.